maọbụ na ngwere eje ebe anyị je were ya ọ bụrụ na ngwere adị anụ ndị be anyị ikpefugie wee gba nkịtị after everything nzọ poison nwa na-anwụ from nwa na ịnwụ ati poison na nri ndoba adọba m nri kapasiti ba n'ịmụrụ ka nje gbanyụọ ọkụ na spark nsị ka nje off switch before na apụta ihe na-enweta ezigbo onwe m ebuje m n'ọgwụ mechie mem operation mechie test and join ya m survive kwa nke agha si n'elu si na because of anya ụfụ a na ahụ everyday nwa nwoke na aya anyị wee kwapụ wee kwaje n'ebe anyị lụrụ ụlọ nọrụzi ebe a before m na amadi m change or different person everyday ụmụ nwanne ya kwuru bịa chofi ya gwu ya oje kpala na anyị nyere nwa m jele bife ego onwekwe nke ọ ya ewetana anyị eyuzu na ọ ya ewuri anyefa ọ na fevid ọgwụ nsịkwa ka nna mgbe mama sị nọrọ ebe a emecha mma m bịa nwụọ ojekweje meberi arụ ma mmecha nata so na-eche njikwe ma itinye ọ ga-anọ na pọblik ụta na-akwa m ikwu na-akwa m si na mbụ achawo na mbụ nka isi m na-eko na-azụ ekwe ka nke ya sị na atachiri egbucha ọkụkọ o bido na ya dị ha wee kwubie wee jeje na mgbe ịkwa akwa ụcha ịkwa akwa sevu ego mepee lite ego nleta n'ọka nkọ n'ugbo wee na-akwazi so at a time ana ha niile ha lecha dị ana nwezi ebe a na-arụ ọrụ na-akwazi dị akwa mana chifu ụtụtụ nchefushi di m anọchie bụ mma na nkọrọ sọ geeti ya kwụgbuo m ya bụrụ mma bee m olu ma nje shedi ndị mmadụ chetara m akwa ọ chụọ ha ọsọ a sị na di m na-emezi ka onye ara ụjọ na-atụ ndị mmadụ ịbịa ya dị ịgakwa na shọpụ nke a bụ very big problem o mekata m wee sị m na m akpọrọ na ndụ na mma apụrụ ya n'ọnwụ na nna anọchi ụzọ na nke emere nka kwụkata ihe ọ na-ekwu mgbe akwụkata everyday ụmụ mpụcha ozi emecha mụkwa m 3 children adịa nke mụrụ ọbụrụ 4 ụmụ mpụcha ji m egwuru egbe na-achọgharị m n'ime kọmpand anụ ma nwagharị fensị na-emerụ arụ sometimes ndị na-anarụ mgbochi ụzọ bịa gbọwadọ nne anya m chiri ofuru n'ebe anyị si enyo na dọ na ya ọ bụrụ na o ji egbe so o mekata na ya mekata ya o nwere nke mbọsị ndị na-ana ọ bịa wuru kebụl bịa ebe a ndị na-abịa kedu m ya n'onu were aka kpanye na kebụl dọdosi ya mụ na ya na-agba na-ezu na-eti ndị mmadụ sizi ya n'ilo wee bịa wee tie ọtọgbọdị kebụl gba ọsọ ọkwa ifu gị safta ya mecha nwanne ya nwaanyị anaghị abịa akpọta ndị ba ya na-ele ana bịa nwụọ ọ sị na maka mụ na nwanne ya nwaanyị adịghị na mma na ọ dị ka ọmụwa gburi ihe mgbu m everyday this man asị na ya egburili m na mma ejebe nwanne ya nwaanyị eje gwara nwe ihe mma maka nwanne ya nwaanyị ụmụ dị woman na-abalị asị na ya hapụ m na acha ele mere mma nwụọ adị mụ na-abịa na ya adịfa na ma amapụ dị na mmefa jizọtara na acha ele na-eme mmafa na ọ bụla ezigbo mmadụ nọ ndị o meme gwara ya anyị kwukwe ya n'owe this man kwụsị ya masị o jiri anya afụ m everyday ọsị m na ya egburili m olu nke mbọsị oworu kaki supo nwa onye tenantị anyị isi ọbara na-awụ dị boy nkuru dị boy pụọ wee jetiri ticha dị boy funata ndị befa wee bịa wee na-aga wee kpọọ ya tai nje ya nwaanyị si ya hapịa ndị nwaanyị wee sị na ọbụ maka ma ife ya eme ya ihe ọcha nwaanyị na di ya wee hapịa wee pụọ wee sị nke ya eme na m abara dị ume na ọgụ na otu nwa nnọ na nna nwaanyị ọzọ bịa kpọọ ya tai in fact na ya dị disappointed ebe m nọ ya am disappointed in you this that shawo this that ekwu okwe menit na ebe ntukwu ka ntukwu ọ sị ya na-ekwu na-abụbafụ anya aka o wete ka o wuru plastik chi oji nọla na pịa m mgbapụ ọsọ ya o megbu buru gas silinda 6 kg dị na-apụ ebe ahụ tupu wee nuwe m ya n'azụ chụọ na agbaru gị onugwu m ya nda ọbara wee si n'imi m na ọnụ mana ntị na-apụta ụmụ m wee tiwe ndị mmadụ wee bịara ọsha hospital ndị Igbo nwanne m ebe aka m nọ na hospital tii nwetacha onwe nwoke a bịara ọ na-ezikwa ozi na nnata ya afụrịrị m mma n'olu ebe aka m bido wee gbawa na rụzi m ya dị ọkwa ifu gị obere oge nsọ ebute m wee jewere ya kwụ ụgwọ ụlọ wee pụọ ya eje nọrọ ebe a obidokwa ebe ụmụ m nọ na-eti ha ụlọ eti ọpịa ha n'ahụ aja nke nwoke tọrọ m obitecha dịbọy enu nwata ihe ezo pịa ya na dịbọy fentie ndị mmadụ wee wụọ ya mmiri otete ha wee kpọọ m na fon kwupụtere m ya na o nwere ebe a na-akpọ steshọn bịa ebe a bịa kpọrọ dịbọy wee kpọbụ ya na fon ọzọ m sị ya ka ezie mezienụ ijizi m pịaza dịbọy sị na ya egburiri ọkwado abụọ na ya azụgbu ya na ọ ya anwụ and ike dị ọkpara nọ na skuul so ụmụaka m jiri na ọnwa ha gbapụtacha nwezi nke kwela anọ witinye m sosi ya bi so nke dị ọkpara na-abụ nata from skuul ọbịa ya na ya nọ osikwa ike ọgbapụ so nwanne m otu ụmụaka ahụ ego nso ebute egwu jishi ike nnọọ eburu si ndị mmadụ ha chọọ uwe ma ọ pụọ ka ha butere m sewing machine m so diọkpara m ha nyere diọkpara m aka bute sewing machine m bịa buru sewing machine mana enwezi m shop ọkwa ifu gị bụkara otego ọ chọpụrụ m na shop ebe a m lenti ọ bụkwa na anyị nwere shop gosi anyị mechara rụcha ma shop n'ihu befa rụchacha ụlọ ọlụ nnọọ anyị lụkwa nnọọ dị na njikwa ihe ewu ojikwa ihe mana adị m afụ ego ya anya ọkwa ifu gị ebutere m sewing machine m were ya nọ na n'ihu ebe m lentịrị ụlọ n'iru ụlọ m ebe a na bakoni nwere ebe a na-akwa akwa nweta nkwa mana ọgwụ nsị na-ewe ajụ ndị mmadụ amachara m ebe a akwa ifu gị so ihe nwoke a mezibụ ma trailer aigo ole nya lecha maka ike bọs aigo lecha property anyị akwa ifu gị so mgbe m ha kwụziri nchọbazi ụtọ ga-esi na-esetụ na-ehepụ na ego nne ụmụaka nga fida ejezie m fida nwoke na-abịazi abịapụsa abụọ ya akwụkwọ ka ọ bịa ka kwụ ụtọ esi eweta ego nne ụmụ ya ma ego school fees nke ọnwa na-akatazi ihe niile ọ na-afịakwanụ m arụ so ọ bịaba ebe a mgbe ọbụla ọ na-abịa kpọrọ ndị lọya atọ maọbụ ịbụọ bịa ebe a nchi ikwu okwu ndị lọya ama nkwe ka m kwuo okwu
So the one woman no downstairs ebe anyị na-ekpe ikpe nwa ya wee jụọ nke ya nwa ya wee kpọọ nwanne ya nwaanyị na phone si ya gwagodoro di ya bịa di ya wee si n'ọfịs wepụta di man balịsta wee kọwa di man tie si m don't worry na ya ga-eso nje next time mgbe ejeru next time nwoke a wee bịazịa esoro na wee luo wee kwubia ndị a na-enye bribe na ndị fida eje ezijeje eriwe bribe nke ọsọ lọya nọrụgo n'ebe a lọya ndị nke ya nọ ebe ahụ daman standelm so di man wee jụba ha kwestion wee bụrụ na ọ na-agụ apụta ihe niile a ikwuru edegharịa ya ọzọ nwoke wee babara fa mgbe ọ gụchara rịpọtụ nyere wee sịfa na ọ bụrụ ife afa na jọji ebe a ka fa kwesịrị ịjọji na ọ dị ọkwa mma ebe ekwubie wee bụ na ikpe nwawara ya ha wee babara ya sị na otu si akpa agwa adịrọ mma ya sịkpọta ụmụaka na ego nri ọ sị otu a wee gba ọsọ the next time anyị na-abịa bụrụ akwụkwọ sị na ya chọzi ikpe ya na fida na ya chọzi divọs okwifu gị ekele m ife niile okele m cha dama na standrem sị m don wọrị n'ihe niile okele m abụrụ okwu na ọ ga-esetụrụ m anyị wee saịnụ anyị ma akwụkwọ nsaịnụ so eji m ego nwere ike iji na-agba daman transport enwe m ego inyegodo ụmụaka nri n'owe ụmụaka na-aga skuul ịkwụgoro ụgwọ na ya bụ problem ili nri problem okwifu gị bọsa bụrụ mmadụ na-eme oke enyi nwoke so mbọsa ya aka ka aga dị mbọsị nwere ike isi ka m jekwuru lọya ka m sị ka mbọsa ya ejije zaa okwu akpọrọ anyị na kọtụ ego ya dịrọ n'aka so o nwere moto m nwere nnọọ so moto a ejego njeje buru dị moto rụchicha ya sị na m chọrọ iti ya for sale ka m si ebe a mara m ya nwere ihe meji ya motin m edebekwa ebe ahụ ọkwa ifugo kwesị nwoke a chọtara ikele m dị moto mana dị particulars moto a bụ mụ afa m na ya ọkwa ifugo so nwanne m ọkwa ya ka arụcha moto a welu last week ebunata dị moto so the person bụ dị moto rụcha dị moto jecha testing na anọta andọ nwanne m nwoke nwanne m mam mụrụ dị boy ọ mụcha nọ mekaniki the boy ga-awụ nwa 20 years so rụzie dị moto si ebe ahụ ha rụcha dị moto ọ na-anyakwa moto ka ọ na Disemba o jiri chata nyacha nnọọ mana ọwụ moto m ka o ji jewu so rụzie dị moto na-ebunata iti happiness anụ ọ rụchago dị moto agbacha penti moto dịkwa mma ahụ na a ga-ebupụzi ebe a ga-eri this week nne amaka nwanne m ọkụ ya ka nwa bata n'ime streeti n'anya m na-abịa ụmụaka na-abụ wee si n'ime ya dị ha ụfụ dị 9 years ụfụ dị 12 years wee si n'ime ya dị ha wee na-agbapụta n'abalị a ụfụ na-achọ ụfụ ọsọ ha ene ya anya this boy wee iri dị nwa obere ihe ndị mmadụ si na ọbụna that boy na-akasịrị eke na ọ karịrị ụmụaka elu o wee bupụ aka ka ọ na-ebupụ ụta wee baa na ya dị ndị mmadụ wee kwụọ fensị ma ụlọ kwụọ everything has down moto kwụkacha ụdị moto ka m na-ebuzi okwu ya n'ụlọ ndị mmadụ nwanne mgbe ndị mmadụ mgbe akpọwara m na fon onwe ihe mere dị boy ụmụaka onwe ihe mere ya mana damage dị too much na the fence and the house mese ndị kwuru gị the video nne mgbe m nụrụ ya mfenti etete nwanne nwaanyị wee kpọrọ m wee bịa ebe anyị bikọtago m sisi ya mee last week Friday ifu gị ndị ihe a metụtara ụlọ ha bụ na onye nke nwe defense dima bụ ụdị ndị a na-anaghị emere mmadụ ebere ayọkọtago ndị mansị ya biko dịmansị chacha na lista dị na ya dị ya na property ya niile dị n'ilo na ndị ụlọ esi ebe a bịa burusie ihe dị na ya dị ya na ndị nke bịa kidnap ya at any time na ịbịa dozie ya ọkwa ifu gị na amaka nwanne m ebe katago m akwa sịza ama m erigonu m nne nke bịa dozibe ya moto adị n'ocha ga-eto ihe ije lebe ozugbo a ọkwa ifu gị biko na platfọm anụ nwere ike ịyọtụrụ ndị mmadụ ka ha nyere m aka biko ọ bụrụ na nwanna ya ka ha leziri m ka m nwere ya mee fensị anụwa dabọị nọ na polisi kịta ọkwa ifu gị esisi ya m na-esikwe ndị na-ebuje eri ekwedekwa ka m nwee onye fụ m n'ụzọ mmasị ya mama nnọọ mma nwaanyị dị n'okenye n'anya onye abaa n'imefu ihe na pastịrị ọ bụla obere ife onye abịazi m nsị fụ na o nwere otu ọrụ arụ m afụfụ wee gbugo m ebe efu m ọ dis wik kwa ka lọya na-akpọkwa nsị na nweta evidensị niile nji maka ihe mụ na di m abe ebe niile ọ kpọkwara m ihe ọkwa ifu gị nne m ike ụwa agwụgwọ m ama m ma m je endizi ya ọpụ nọ nwụọ asị onye dachiri moto ike agwụgwọ my sister ike agwụgwọ m ofu moto m sị ka nle uruzie gị gbawa mọtins ebe a ifu gị eti ụmụ m na skuul nne m biko achọrọ m enyemaka biko nwanne m biko ọ ga-atọ m ụtọ n'obi ma ọ bụ na eze m biko mee di vidio mmekwa onwe m na vidio ebe ahụ nọ mee ike confirm onye m na-agwa gị my sister afọ wee gbugo m ya tọrọ m atọ ama what to do I need help biko help m gwara ndị mmadụ condition m biko ama what to do mmadụ ụfọdụ ihe niile adị m mere ndị mmadụ na-asị m chi ya jee yọọ ya egwu ikpere na anaghị ya chighakwa n'aka ya nche ụmụazị na m chighakwa n'aka ya jee yọọ ya mgbagharụ si ya biko ya gbagharụ na mpụ ya ọ bụ na mme ya chefuo ka o bido kwesịrị ekwe m ihe na na divorce kwana ya ike gwụrụ m ama m what to do ama m ọmịyọ ya kọm final ka m jebe ka ọta jee divorce ọ ya ama m nke m eso ama m ike ụwa bụ kụziri m ihe akịta mere bịa kụzie bịa mee ike gwụrụ m ama m ebe m si ebido nwanne m nwaanyị ama m nnọọ hei ụmụnne m unu anụgonu ntị m akara ntị unu unu ewegolu ntị unu wee nụ ihe mmadụ na-apasị tru
In fact, n'ụwa anụnwa ebe ọbụla ifụlụ onwe gị na-enye Chukwu otuto. Mana ihe m na-agwa ụmụ nwaanyị bụ na oluo na nke ogbugbu mere ọsọ. Mere ọsọ aka m adịrị ya ka m na-ekwu. Honestly, nke na ihe ofu onye na-pass through. Ofu onye just to survive, just to feed the kids, everything. Amụrụ m a ga-ebido before mmadụ anụọ di. Unu eje psychological test like jekwa even mental health test. Dusho na isi onye afụ zuru oke. Idusho na isi onye afụ zuru oke maka na ụfọdụ ndị mmadụ arụ adụsịrị ọfa. Adịbaka nọ na Naija na-ada enene ije nuo ezigbote onye ala. Ị ga-agba na ihe ọ chọrọ bụ just onye ọ ga-eji wee melụ punching bag na onye ọ ga-egbu egbu. Chukwu mekwala anyị ebele. Udo onwe ka ị ga-esi wee nyere this lady aka. No matter how small, it doesn't matter. 1 naira ego ise is something. Bikonu, unu enye aka do. Eji m Chukwu ayọ. Ọdọkwanụ n'izi. Ọdọrọ n'izi. Ọdụrụ izi. Ọ bụ na ị chọọ more information about her, you dim me, yotago na ọ na-aka mma isi n'ọnụ onye afọ. Wee nụ ka ị wee ghọtasịa ma ọ bụ na ịchọ inye aka na ịdịrọ convinced. Just let me know ka nye gị nọmba aka gị na ya na-abụ kpabazịa. Or email a voice note. Iji ụwa. Nọmba m dị na peji m. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.